Bama on the beat. Bishop na China, oye go Bishop na China. Oye go the village, na this local south, local government na Nambala, eba go kambule kedeje, lute biye kidoye ulibebe. Ekude wa chief is a bishop. Bishop go na China godogu. The bishop na China bego. Hey, the bishop na China mongu. Hey, the bishop na China ijele. Ojimote mo gobala mongu. Hey, ogala yane mongu. The bishop. Oye go bishop na China godogu. Bishop na China. Dokuti mo kemo, ogirike ko walide imelo erike. Bishop. Wale kuna kwenda tuli kodwe. Oyolo mabune be. Wakemo Bishop na China godogu. Ojimo kemo. Aya moto kina sunenu. Moto didi cheniche yakina sodi ogala weli mere Bishop oye go na China. Sijo digital market. Najila limite. Special police.
masịrị ike bishọp oke moto kiri na-atụ moto kiri na-atụ moto dị n'iche n'iche gị na-atụrụ onye ọbụla masị ikpe nwoke obi chairman CEO gbogbo sirista trading company eke dị na China onye ka na-ekwu di bishọp onye ego bishọp na China agụ na-agụrụ gị n'afịa moto dị n'iche n'iche onye ka na-ekwute chọkwa bishọp na China bishọp motos Nigeria Limited ọkemma CEO bishọp na China exchange olileanya bụ ebeye nwanụ na n'ise n'oge South ọkemma mọbụ na agba mewe gara ike na-agba egwu bishọp dike afịa moto gị na-azụ eji wee mara odogwu nwoke na ịgbasiri ike na-ekwe bishọp onye ego na China mewe egwu ya na-agba bishọp onye ebubete na Abuja ya na Lagos ya na Anambra n'ime n'Enugu ọbụ onye ke na-ekwute ọ bụ n'ijebe Asaba ise bishọp ezigbo onye ego odogwu gbasiri ike ojigbo temo ọgba ya na ọya adara gị mma ebedebe ebube onye mmadụ imeli mgbanwu ji gị ji echi bishọp onye ego ada eme aka ada esi nkọ onye siri igbo gbogbo moto gị na-atụ afịa moto gị na-ele trọst and tested ezoro ezogbo enyeru mgbe ezoteghị ada eme aka ochi gị ọfọ na-agọ n'isi gị bishọp na China ogologo dị na-alụ isi ike ya ji iwe aka akụ na iwe egberegbe ebulime nkene ka nkene bishọp si mụ nkene ezigbo papi ya chifu n'obisi na okeke eze na-echekwa nụ na n'ise afọ mụtara bishọp CEO Aronika Nigeria Limited ọkemma ogiriga ezigbo nne bishọp na China ogwe ekpekpe egwu ya na-agba bishọp gbegbe na-atara aja onye na-enokwechi na ya ya bụ ọma nchi ya n'anya bishọp chimu kede ezi n'ihe rọd ezi nne gị ilu ụka okeke ndị mụta bishọp odu ụgbọala niile wenego afọ mụta bishọp na China mama abala nwanyị ọma mama gị gawa n'iru mama n'ime obodo wake na iwe ji nwe gbọla gbawe fere ndụ bishọp na China afịa moto gị na-azụ bishọp si mụ kene ndị oyiye na ya na-adị na mma ndị gbasiri ike chief Siflet Oko osisi Oko osisi wefe Abụ
West Africa Limited. Hey, Abuko Chukudelu Odogbodo. Bishop Ekenekwe Oyadelo Lumman. Wasimu Canadian Chief Onele Purusa Kirisoye Chokeke Chairman CEO Otos Limited. Kirisoto Limited. Wezo Yaka Bishop. Chief Tutuku Kisigo Keke. Chairman CEO Chess Otos Limited. Endi Basilica, Endi Balamomu, Endi Yana Bishop Unemekiwe. Bishop Usimu Canadian Chief Research Iso Keke CEO LGD Construction Company. Bishop Nayu Edi Dubai Limited. Bishop Unazena Nine Afema Tokina Zu Bishop Mokunebe. Wasi Mukendali Ewe Chief Ojuku. Ojuku Matike Ide Wachi Nemeze Wasi Nokuso Kanine Ide Wachi Nemeze. Bishop Simu Kenekwe Ola na kweku China Ola Chekye Idaki Idewanu Nine CEO Plastic Michael Shea International Trading Company Limited Oyego Nibalamo. Wasimu Canadian Bishop Usimu Canadian Chief Winston Wesemweke Oyengodo Oyengodo Wembokulu Nise CEO Sedazilo Yilanga Sidi Dabagote Rosiboye Bishop Ekeneki Ojibotemo Stampik Exchange Nigeria Megwe Ebona Kuna Chideki Bishop Udo Rosia Bishop Oye Kona China Afraboto Kena Sudazu Hey, Nitula Tuwa Mesikwe Wasimu Canadian Chief Sir Ines Reno Senine Welcome Maricho Today Osopurije Godojo Oyo Jojo Kedina Nampala Chairman CEO Rated Communication Limited CEO Roche Trading Company.
Wefe moto di niche niche. Wefe nebe. Wewe abani biye waina wode suri kumbe. Bishop simu kanalia. Let's on the level. Dossier wenko. Oye dosi wachi na meri. Oye dosi wachi na meri. Oye nukuku na muli. Bishop simu kanalia. Wachi for president. Obi na kofune. Oye sabu bishop nine. Oye sabu nanise. Agana kona chekia. CEO. The warrior nation. Agana. Naele. Antalogine andingili. Yakeji kwa imalodogu. Akumesibe na nise. Bishop ekele. Haba. Akumesibe wakanise. Bishop simu kenalia. Wachi foye dikachuku. Oye dikachuku. Ebobe. Wikisa. Sourcing and pronouncement service na China. Oye Kupeneja. CMC. Auto and logistics. Wekeni na China. Wepeji begu webuka. Wepeji begu webuka na gulunine. Wezo yeka bishop. Ojimete mo. Manager bishop na China. Hey, manager jisike. Na okekine mo fuma. Wewe. Egu wemu. Otuwaga na nawa ibalumemu. Wezu gego no na ekwe. Ekwe nebu ekwe madibaya na wakanibe. Wewe belera bo. Newe gududa wakwe bishop na China. Ani buli mani kamani na kwelyo. Alo krakwe kwe. Odasiri kwa so yeboku. Wezu gego no na ekwe. Ekwe bishop no bishop. Motokina to Bishop Oyeko. Bishop na China. Agwe na Kulogi. Agwe wemela na agwe. Agwe wemela na agwe. Makane wona no sisi. Agwe mato ni nicho yekeka. Bishop na China. Bishop Odogu. Afe Motokina to. Haba. Ewe. Ewe. Mama muna kwe. Bishop Oyeko, Ogiriga Walibi, Adamaka, Adesilo Ibobongo, Ugochiki Yeliki, Bishop Oyeko na China, Odoku Masirigo Gali Malamongo. Hey, hapa. China, after Motokina Tusi, Moto in Elena Tukini, Ogirigo, Wakani, Pasika, of one Agoni, Siki, Ogonogon, Alusika, Iwapa, Kuyani, Iwe, Iadikechi, and Chiana Pula, Mogo Yolo, Imalam, Mawana, Mago,